Ndị be anyị daalụkwa na abịakwanụ m kelu ka eke si anya na anwụ. O nwere ife nsị ka ntụnye ọnụ, ọ dị oke mkpa. Ụbọchị a ka nọ n'ihu akwụkwọ nke a na-akpọ Facebook. O nwego ọnwa one ma one gara aga Very Dark Man ji wee je China. Ụnụ ma onye a na-akpọ Very Dark Man, onye na-ewi n'ife gbasara ihu akwụkwọ a anyị na-eme. O jere China, o jere imere onwe ya azụmafịa, ọ kpatatụgo ego, chi enye gị ego, o wee jee China sịkwanụ ka ọ zụọ afịa dịka ndị ọzọ si azụ. Mgbe ahụ o jee China izizi, ọtụtụ ndị be anyị si na o jere ịkụ ndị be anyị afịa. Emechaa nke ahụ, ọ dịka ya sị na aha ekwuzi ya na ọ dịghọzi n'okwu a na-ekwu, onye ọ na-emechikwa ọnụ. Mana nke o jezila ọfụ a, nke Very Dark Man jezila ọfụ a, ọ ka nọkwa ebe ahụ kịta. Ọ na-agba ọtụtụ ndị be anyị gharị. Anụgo m ọtụtụ ife. Ụfọdụ asị na ọ chọrọ imebiri ndị be anyị afịa. O nwebụghị ife anyị anụbụghị. Anyị anụgo nke Wagaji kwuru na ọ na-eje akụ ndị be anyị afịa. Anyị anụkwana nke J-Pack kwuru Indonesia na ya. M wee na-achọ ịgwa ụnụ, Wagaji ma ọ J-Pack ha na-ekwuchitelu ndị Igbo ọnụ. Biko tupu iwewe iwe gegodo ntị n'ife m na-ekwu. Tupu iwewe iwe gegodo ntị. Wagaji ma ọ J-Pack a na-ekwuchitelu ndị Igbo ọnụ. Ha na-ekwu maka pọketị ha, maka ife ha ya erite. Afụbụ nka Wagaji na-advertise afịa, mana ama na J-Pack na-advertise afịa, ọtụtụ afịa. J-Pack ejegobude ụdị machine ahụ, abịa na-elewe ndị be anyị ngala ọnụ. Ọkwa unu nụrụ maka ya? Unu nụrụ na a na-ele ụfọdụ si na 2.4, ụfọdụ si na 2 million. Mgbe pastọ fada ka reverend fada jekwurie n'azụ, ọ dị ka ọ sị na 1.8 whereas 1.8. Ọkwa unu nụrụ maka ya? O nwere onye na-aza afa sị Igbo na-egbu Igbo. Mmadụ zara afa sị Igbo na-egbu Igbo. Akwa ndị be anyị ka a na-elesi ya ahụ. Ego ole ka ha gorie na China wee na-elesi ndị be anyị one ahụ. Ha sị na ebe onye biko ọ na-awọchi ọnya ozugbo onu ha fụ ha na ọ dịka Very Dark Man ọ na-achọ imechiri ha ụzọ ha si eri ha pụta. Ha asịgo na ọ na-atak ndị Igbo. Mbọ ha atak ndị Igbo, ife Very Dark Man na-eme amaka. Onwe ka o si egbochiri ndị Igbo ụzọ. Ife ọ na-eme amaka. Ọwụ na ọ ya akụ ha afịa, ọ ife achọla achọ. Abịa maka ndị na-egokarịla afịa ha, ọ ndị be anyị. Ịnị nnukwu machine ahụ ọ dị ka ladies machine, ọ dịghọ ka nnukwu machine. Ọzie na-enwere nke nnukwu amaghọ m. Ọnụ nwekwa ndị nnukwu ogosiri amaghọ m. Ọ ndị be anyị ka ya azụ ya. Very Dark Man bubata machine ahụ, ndị be anyị lewe ndị be anyị gowe 400,000 ọ maka kama ndị be anyị ya na-ege 2 point. Anụ ụfọdụ na-agbakwuzie mgbe a sị na batrị na nke o butere na batrị adịghị chelu ka o bute ka anyị mara ego nọ mgbe o bubatara ya. Ife dị n'afịa, afịa wụ open market. Onye nke ka dị ọnụ, igolo ebe ọ dị chipa. Achọghị m ịma ma onye Igbo ma onye o nwere n'ife ya agwa m ife dịka asị na n'isi obodo oyibo abịa, asị na isi Enugu gara kaila ọnụ, mana isi Lagos dụtụ chipa karịa. Enwere m ike sị na-efe Enugu, mana nke a ife gbasara afịa batagoloba anyị, afịa ebubatara ebubata. Ndị Igbo anyị chọrọ iriwu onwe ha. Ọ bụ na nke Very Dark Man bubata na ọ na-ele 400 and asị na nke ndị be anyị ndị Igbo na-ebubata owo 1.5 million ma ọ 2 million ma ọ 2 point. Kelu nke ihe ego ma ọ 1 million. Kelu nke ihe ego egolu nke dị chipa. And nke mma egokwa awụ nke aha dị chipa.
ha butuo, ha chọọ ka ha lee afịa ha butuo. Ị na-aghọta? So Wagaji na JPAC nwere ndị ha na-agbala odibo, ọ ndị ahụ ka ha na-eprotect, ọ ndị ahụ ka a na-achọ imechila afịa, ọha ndị Igbo ka a na-emechila afịa. Unu ekwekwana ka onye ọbụla ghọgbuo unu. Ndị ahụ ha na-represent ka ha na-agbalụ mgba, ọ ha nwa ka a na-agbalụ mbọ niile a, ka ndị ahụ na-represent ka e wee tituo ife Very Dark Man na-achọ ibubata ka o wee ghara ịsụ. JPAC na ebe o si eri ka ọma, aha m akọwa ya ọnụ, mana gbasara okwu anyị na-ekwu ebe ọ esiri ka ọ na-eche ndị ọ na-represent. Achọghị m ha nwee na-asị na ha na-agba ndị Igbo nke ahụ ịgba ndị Igbo mgba. Ndị be anyị mgbe a na-agba ndị Igbo mgba anyị ma unu ekwana ka onye ọ na-aghọgbuo unu. Anụrụ m ife Wagaji na-akọ, nụkwa nke JPAC na-akọ ife a na-akọ ọnwụ nkọsasị rubbish. Abịa ma Very Dark Man enweghị ike ịkwụsị ndị Igbo biznes ha mewegolu, makwa mgbe ndị Igbo mewe biznes, ndị China nọcha ebe a na Nigeria. Ụbọchị a ka m jere ịjụ ese roof na Alibaba, AliExpress na Alibaba. Ha wee gwa m na ha nwere representatives ha na Nigeria, na ha nwecha company ha na Nigeria. Kama m meje maka m na-echebu na nsi na Alibaba bubata roof, ndị ọsọ na-ajụgodo ajụjụ maka mgbe ọ ya awụ. Na-eche na nsi na Alibaba bubata roof na o nwere ike ịdị cheaper. Ha wee na-akọwalụ m na ya ka mma na m ugorie na be anyị, na ha nwere representatives na be anyị, na ngoro n'aka representatives na ya adị cheaper. Mgbe nerecha ya, mgbe si ọkwa ote narị ndị China n'ebe a. In fact, o nwekwara onye ọzọ nyere nọmba onye China na trade fair, ife a na-azụ owu roof. So onye anyị nọmba mụ na mgbe kpọọ onye China, o wee sị m ya ụdị ọ na m achọ na ife nji ife akọwala ụnụ ndị China ahụ nọ ebe a since ọhata ka ha bịalụ ndị Igbo ma na-azụ afịa. Onweghị onye ya chụpụnwu ndị Igbo. Very Dark Man abịaghị ka ọ chụpụ ndị Igbo, ọ bịara imere onwe biznes ka o wee kpata ego. O nwetara ego n'ihu akwụkwọ, o nwetago ezigbo ego, ọ chọkwa ife ọzọ ya na-enye ego, maka ihu akwụkwọ nwere ka o si adị. Ụbọchị sọrọ ha akpapụ ụdị ife ọ na-emekwu, ọ ife eji akpapụ mmadụ n'ike ka o nwee ife ọzọ o tinyela aka ka o meere onwe biznes. Very Dark Man abịaghị ịgba ndị Igbo mgba, asị abịaghị ịgba ndị Igbo mgba. Unu ekwezina ka ejiri eghọwa unu fuo ebe afịa dị ọnụ, gbafelunu gote na ebe ọ dị cheaper. Unu ekwena ka mmadụ ghọrịa unu maka brand ọ na-represent. Unu na ife na-ekwu. So ndị be anyị emego biznes sense, ndị ọcha enweghị ike ịkwụsị ndị be anyị azụmafịa ha. Ndị be anyị ma na-azụ n'obodo oyibo, ebe ọ na ndị be anyị na-azụ, nweghị onye nwere ike ịkwụsị ha. Ife gbasara azụmafịa afụbụ m onye ndị ka ndị be anyị. Ọha ofu Very Dark Man, ofu mmadụ, ofu onye ya abịa kwụsị ndị Igbo ife ha na-azụ. Onye Igbo amaghị ife a na-eme, onye anyị akwapụ. Ọ maka ndị na-asị ụnụ na Very Dark Man bịara ịkwapụ ndị Igbo. Nweghị ndị Igbo ọ bịara ịkwapụ, ọ na-emere onwe biznes. Abịa ma nke ahụ dịka ntị wee kwubo na mbụ, inene machine a na-ekwu okwu ya, ọ dịka ladies machine a na-anya. Ịbịa n'ugwu Hausa, ị nwere ike ịfụ mmadụ ofu ma ọ wee bụọ na-anya machine a, ma ụmụ nwaanyị na-anya ma ụmụ nwoke. Obele machine ka m na-ekwu, ụdị ya Very Dark Man advertise ụbọchị ọ na-ele. Ịnụ ọnụ ndị na-anya, ndị be anyị na-anya, ndị ugwu ha anya. So kele ndị ya ego machine a na-ebubata ọkwa ndị be anyị. Kele ndị ọya afụ ụfụ n'ihi afụ machine a na-ele 400 ma 500 ma 600, ị hapịa jee ebe a na-ele 2 point ma 1 point. Mbanụ, mmadụ na-akpata ka ọ tụfuo, onweghị onye na-akpata ka ọ tụfuo. So hapụ na ife ahụ JPAC na Wagaji na-ekwu, onweghị onye na-akpata ka ọ tụfuo. Ọ na ndị be anyị ege Very Dark Man bubata bịa na Igbo bịa lesi ndị be anyị, ọ ha na ndị ele chipa, lee chipa karịa ife ndị a na-ele. Anyị ego Very Dark Man. Unu ekwena ka awa unu dịka nsegwu unu. Ndị a na-ekwu, JPAC na Wagaji na-ekwu gbasalụ ha na
ha na-anọchite anya ndị ha na-represent maka afịa ka ha na-amaketizi. Enechara m ya anya, anụrụ m ife a ha kwuru nsị na owetuka nyelu ndị Igbo. Hell, afụbụghị m ofu onye pụtara ụbọchị a ka a na-agwa ụnụ na ya bịa chụpụ ndị Igbo n'afịa. Unu kweligasịa anụgasị m ife ụfọdụ na-ekwu na-ebugharị ya news ebe ọwụna nọ na-abịa nọ na-agba ndị Igbo mgba. Onweghị mgbe ọ na-agba ndị Igbo, mgbe ọ gbalụ ndị Igbo mgbe anyị ma anyị na-enene ọha agba ndị Igbo mgba. The boy na-agbara onwe mbọ etu o esi bụ uru, etu o esiwe onwe ka o si wee do n'ihu akwụkwọ. Onwekwa ife ọzọ ọ na-eme, mbọ ka ọ na-agbara onwe. Ụnụ aṅara ndị na-asị ụnụ nọ na-atak ndị Igbo, ọ bụrụ ndị Igbo ka ọ na-atak, ọ na-emere onwe biznes. Ife JPAC na Wagaji chọrọ n'ụwụ ka anyị je gowe machine ebe ọwụ 2.4 maka na anyị wụ ndị Igbo 2.4 hapụzi ebe a na-ele 400 ma 500 ma 600 ife a na-achịkọwala anyị. Ọwụ na ha nwa chọrọ ile ma ndị brand ha na-represent ha butuo afịa ka onye ọbụla golu. Unu ekwekwana ka a na-akọrọ ụnụ rubbish. Ife a JPAC na Wagaji kwuru ọ mkparị nyelu ndị Igbo. Ọnya ka njikwa na ha ekwuchitelu ndị Igbo ọnụ. Afia open market. Achọ nke ife ata aka, achọ m ịkwụsị ebe a. Afia open market. Onye bute ya lee. Ịchị ka onye ọzọ afia butuo nke gị. Ọ na-akọzinala anyị rubbish. Unu ekwekwana ka aghọwo unu. And eji m ohere a na-agwakwa JPAC na Wagaji unu akparịzina ndị Igbo. Ndị China nọ ebe a, ndị Russia nọgasị ebe a na-represent company ha na-alịa direct. Ndị Igbo wafịa ka ha na-ebute. Nyaka ha chụpụnwuho ndị Igbo n'afịa ụrụzie ofu onye a. Ndị be anyị agwọ mara agwọ ofe ka ofe isi n'ọfịa. Ebe a ka ntị ka hapịa ngwa na ka ọ ghara ite aka. Afa m wụ Azụka Oje.